Ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ, ekelekwa m unu. Ebe m si ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị si ha asịrị FM. Aka m abụkwa nwanne gị nwoke 042 Solex, onye akụkọ ụwa. Ihe onyonyo a anyị na-ewetara unu ugbu a bụ otu nwata nwaanyị onye nke kọwara onwe ya dịka Blessing. Ọ sịkwa na ya bụ onye obodo Ọkigwe nke dị na steeti Imo. Ebe ya bụ ihe onyonyo si wee na-apụta bụ na ogbe ama dịka Independence Layout nke dị na steeti Enugu. Ya bụ nwata nwaanyị ọ sị na ya si obodo Ọkigwe wee bịa na steeti Enugu ịhụ mmadụ. Onye ọ bịakwara na ịhụ, ọ sị na ya ahụghịzi ya bụ onye ọ bịara ịhụ. Asị ya kedụkwanụ aha onye ọ bịara ịhụ, ọ sị na ya amaghị aha ya bụ onye ọ bịara ịhụ. Ihe mere ya bụ nwata nwaanyị ka anyị na-amatabeghị ihe dowere ya n'ọnọdụ a. Ọ sị na oyi na-atụ ya, ma ọ bụghịkwanụ ihe niile a jụrụ ya ka ọ na-azanwu. Mana ihe mere anyị ji wee na-eweta ya bụ ihe onyonyo bụ ka onye ọbụla mara ezinụlọ ya bụ nwata nwaanyị n'obodo Ọkigwe nke dị na steeti Imo, ka o mee ka ezinụlọ ya mara, ka ọ tụsa ihe onyonyo a ma rukwuru ezinụlọ ya bụ nwata nwaanyị ka ha kpara gawa na n'ụlọ ọrụ ndị uwe ojii nke dị na Independence Layout na steeti Enugu ga-akpọrọ nwa ha. Ka anyị nyoo anya na ya bụ ihe onyonyo. Ka m bịakwanụ. Ngwa n'anya, kere afa gị o? Blessing onye? Blessing onye? Akabueze. Akabueze. Oyi. Oyi. Ke street unu ka ebe mbi. Mama ebi m ka ndị trọpọ gị ebe a. Ka ebe ibi kwanụ, ka ebe ibi. Ka ebe ibi na? Ka afa street unu. Ibi Enugu a. Ibi Enugu a. Ka ebe ibi. Ebe ka isi wee chọta onye a? Ọkigwe. Onye ebe ka ị bụkwanụ? Onye Imo steeti. Ka esi anyị dọọ n'Imo steeti? Isiri ibo ebe? Ụmụlọlọ Ọkigwe. Ka ebe ibi ebi, ka ebe mbi na ibi na Ọkigwe goi goi. Ka streeti na Ọkigwe. Na ya n'iru ebe ka ndị maka ndị maga aga gị o nwee ntị iru obere ọba ahụ. Ke nọmba gịnị? Ịma nọmba? Ya, nsogbu. Ịma afọ onye ịchọta? Ka afọ onye ịchọta? Ọ bụzi na mmiri ọzọ, ebe m n'oyi na-atụ ya, biko. Aha, ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Ugbu a nke akụkọ ụwa gaala, ka m kwukwa na uche m nke nji bụrụ mmadụ. Ndụmọdụ m nwere n'ihe onyonyo a na-agara ụmụnne anyị ụmụ nwanyị ndị agbọghọbịa, karịsịa ndị atopụtara etopụta ugbu a, ndị soshal midia. N'uche m, dịka nwata nwaanyị a si wee kọwa, ọ sị na ya bụ onye nke ya bịara ịhụ na ya amaghị aha ya. A sịkwa m kwuo, n'uche m, ana m asị na ọ ga-abụ nwoke ka ọ bịara ịhụ ihe a. Ma nke ọ na-asị na ya amaghị aha ya bụ nwoke, o nwere ike ọ bụrụ na soshal midia ka ya na ya bụ nwoke si wee zute. O wee bụrụ ihe dị mkpa na gị nwa bụ nwata nwa agbọghọbịa, onye ọbụla gị na ya zutere na soshal midia, onye na-amaghị na mbụ, o wee bụrụ ihe ị chọrọ ịga hụ ya bụ onye, ọ dịkwa na ezigbo mkpa isi nke nwoke ya bịa hụ gị ahụ n'obodo gị, karịa gị nwa isi n'obodo gị wee kunie jewe n'obodo ị na-amaghị onye ọbụla na ị na-eje ịhụ nwoke. Ọzọ dịka ibe ya wee bụrụkwanụ na ịchọgodi ije ụdị njem a, gbalịa hụ na ọ bụrụgodi ụmụnne gị maọkwanụ nne gị maọbụ nna gị maọkwanụ ndị enyi gị, ka o nwee ndị gị na ha mara ọfụma, ndị mma ezinụlọ gị mara ebe i jere. Ihe kacha mkpa, asị m kwuokwa, ọ ga-akacha mma ka ọ bụrụ ezinụlọ gị, nwanne gị o nwanne gị ịtụkwasịrị obi, maọkwanụ nwanne gị gị na ya na-akpa ọfụma, maọkwanụ nne na nna gị, onye na-aga ụdị ije a, onye le anya ụdị ihe na-eme n'obodo ugbu a. Ihe na-eme n'obodo ugbu a bụ ihe oke ịgba anya mmiri. Ya mere ụdị ije a abụghịzi ije kwesịrị ekwesị na nwata nwa agbọghọbịa ga-apụta gawa ma nweghị onye ọ gwara. Ọ dị mma, uche m ka m kwukwara. Ọ bụrụ maka ya, gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m,
ịmara na etu anyị si eme ya, deere anyị ebumnuche gị otu isi wee hụ ya bụ ihe nke ikiri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu ya esonye, ekelekwa gị onye asị gị jide ka iji, onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị, a sị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere ọ bụrụ na ka mmere dị gị mma n'obi nwanne, biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo a, pịara m follow. Ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo, pịara m subscribe ya na mgbịrịgba anya n'akụkụ ka inwe ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu. Ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo, pịara m follow. Ọ bụ na TikTok itikere m follow ma atọ ọkụ ma. Igbo ndị ọma njem ọnụ, Igbo ndị nwe m, ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.